ndị anyị na ọ ga-ada. Ujula pịa achọrọ ihe ndị atọ ọ blood tonic na. Mma agbaji ngwu ya ma olu ike nwa na-egbu. Nlele ọra ma nwụchalị ya nwụchagbu ya na akpa m palị ya naba be m. Chi ya ọ bụrụ taghị ọlụ nwa nchụfụ ya. Brother, to get love is just in no daisy. Una forgotten na true love for shirike. Sister, to get love is just in no daisy. Oh, what ya no can Ije Ihunanya. Ije Ihunanya. Ije Ihunanya. Ije Ihunanya. Oh, Ije Ihunanya. Ndị Igbo ekene m unu oyi, ụmụ Igbo ekene m unu. Ụmụnne m, ife anyị nọ n'ime bụ Ije Ihunanya nke Ichaka Studios na-eweta. Anyị nwa nọ na YouTube, Facebook, Instagram na TikTok. Ife anyị na-eweta bụ ụmụ nwoke na ụmụ nwanyị ndị na-avụrọ di ma ọ bụ ndị na-avụrọ nwunye vabịa n'Ije Ihunanya fa nweta di ma nwetakwa nwunye. Nya bụ onye ọbụla sonyela anyị gbakwala n'ijeve na YouTube anyị o Ichaka Studios ka unu sonyela anyị na ya. Onye ọbụla chọkwa alụnụ ka ọ kpọta anyị akpọta na anya n'ive onyonyo ịya avụ akala ekwentị anyị ịkpọrọ anyị aiza gị. Anyị edeelu gị mbọsị ịya abịa eme gị njikọ ịbụrụ nwoke ejikọ gị na nwaanyị, ịbụrụ nwaanyị ejikọ gị na nwoke. Chetakwanụ, Ije Ihunanya nke Ichaka Studios na-eweta. Anyị nozukwa n'ebe niile na social media. Dejeniri nne. Ndị be anyị dejeni. Anyị abịakwa n'ọzọ na agba ọzọ n'Ije Ihunanya nke na-egosi n'Ichaka Studio. Dịka unu si mali, abam bụ Uju Edochie. Onye enyi na ya nọkwara n'ọnwa n'aka ekpe bụ onye nke nwanyị nje. Egbe oyibo. Egbe oyibo nke izizi n'Ọka. Ọbịageli Okafọ. Ada Isiagụ Amikwo ji eme ọnụ. Lọlọ Nollywood. The first Lọlọ in Nollywood. Nollywood nke izizi, onye mere nwunye igwe izizi na Nollywood ụmụ nwa bụ egbe oyibo. Ọkwụlụ ọkarịsịa. Agbala ka ibi ogo. Ga-aga n'ogwu. Awụ dị mkpa bụ ogologo ime. Ezu n'ezi atụ egwu. Owo onye na show na-abịago. N'enu m nụ. N'enu m nwa. Ejuru ọnụ wele awụ ọjị. Onye chịkwa nna ọnya. Ọ bụrụ gị emede nnede. Ọ bụ nwanụ. Nna aga mgbe ka a na-atụ egwu. Nwoke onye ekwene m ọnụ ma ọ bụrụ na zuru m anya mma. Nwoke ya eghe m ọnụ ya ezu onwe ya. Nwa n'Ọka ka mbụ. Ọkpụrụ na n'Ọka. Ọkpụtọrọ ọkpụ n'Ọka. Ọ iwe mbụ. Ejiri Igbo agwụ onye ọcha. N'elu Oshiwedu dịrị ahụ. N'elu Oshiwedu
Ekwe na anya kwa sọsọ nkọwa ka ọ kọwara onwe ya o. Sọsọ nkọwa. Mana udo dị. Onye nke nọ mụ n'aka nri gwakana anyị onye bụ. Afa m Mr. Pazzi. A na-atụkwenu m nwata Chimeleze 1 n'Ọka. Nkọwa m etolu aka. I'm a very simple person. Ọ gụchago. Udo dị. Anyị enwetacha unu na-abọbụcha ndị Ọka. Ya na ọja adaba n'anya njikwa agụ ya o. Wee na-ekwu si na lọlọ dị Ọka. Egbe oyibo ebe a na-agba anyanwụ. Abụdị baba ogologo irie. Ijie. Ugwu ogologo inye. Ijie. Ọ nọ m n'aka ekpe wee na-ekwu na ọ ya emela anyị mmacha. Na-enyekena anyị na mma amali ya mbem. Onye anyị put down steps. Hey. Wegbe oyibo. Wegbe oyibo. Anyị abịaluo kwani. Ya na baba azụ. Ka kamera wee enweta gị hapụ na ihe nne. Wegbe oyibo. Ọkalịsịa. Ojumishi. Ọkaba. Hey. Ọkwa ele ndị Ọka ji eme ihe chegekwa iru gị n'ibe n'ihi. Atụgharịkwa n'azụ. Wegbe oyibo tuturututu. Tuturututu. Ihe okwu ka a na-eme. Hey! Ogologo ekwekweni. Ogologo ekwere na mma atụkwanụ nya. Okwere m chaa. Ọ nyere m ka mmiri nyere ọkụkọ. Ọ nyere m ele amiri nyere ọkụkọ. Nyele nna m emegheri ozugolu m. Ọkwa anyị ntụlụ a na-atụghị ahụ. Maka na unu na-abọ bụ ife unu chọtara bụ di. Chọta lọv, ezigbo lọv. Udo dị. So egbe oyibo. Kedu ụdịrị nwoke ị na-ene anya na ebu ịyọọ? Hey! Ma anyị na-ene agadi nwaanyị anya n'ọnụ. Mara na o ji wee nwala. And agadi nwaanyị anaghị na aka nka na-egwu ọma ala agba. Onye ka njoshi achọtala m nwokolobịa arụdụ mma. Ị na-eni anya. Ọ dịka ugogbe ka ị na-ene anya, na-abụ onwe gị n'ime. O dị okolobịa m chọrọ. Okolobịa arụ ụtụtụ. Ibi ọ na-ama abụba. Na-enwu. Nchọkwa n'anya dị oji, nchọ onye dị oji na-eji kanyụ mma. Okolobịa arụdụ mma. Ị na-eni anya. A sị na abụ dị mkpa, abụ ogologo ime. Mma. Arụ ya na-ama abụba. Wee na-acha. Ọkwa na onye na-edu oji, nchọrọ onye na-ezigbote oji mala mma. Kwụ akwụ. Mala ihe a na-ekwu, mala ihe a na-eme. Ọ dị okolobịa m chọrọ. Nkwe kwesị gị. Ọ gwụcha. Ma o ji ego, ma o jiri ego. Mana ọ ya ejikwa nwa obele. Na-achị n'aka nri kwa aka ekpe. Aka ekpe akwa aka nri. O wee na-adaba. Ọ ya ụdị ndụ nchọ dị ebe ahụ. Wojes. Udo dị. Ka anyị jukwuzie nyanwa. Ka anyị mazialụ. Maazị Pazzi, anyị atụọ na akwụ ọra gị. Ife mele nnekịta bụ n'ije eme ọkpa n'ala maka na onye Igbo ka ị bụ. Mma ekwu okwu na-amalị gị mbem. Kedu ife a na-etu gị? Nwata Chimeleze 1 n'Ọka. Ihe amela anyị ọkpa n'ala. Nwata Chimeleze. Ọ machakwanụ m arụ ma mma try. Nwata Chimeleze akụzi n'ọta megheli ya arụ n'oluwo n'ọmụme. Nwata Chimeleze Chukwu ji ebunye gị ike ma ọ bụrụ na o kere obunye gị. Ịyọbi ya ka o bue gị ike. Maka na ebolo nwata Chimeleze ma ga-ebutere ike n'ịnọkwanị na nkete. Anyị emewe ka eji eme.
kọwaala anyị ụdịrị nwaanyị anyị chọrọ. ịma na awụrụ m onye ọtụtụ okwu. Achọrọ m nwaanyị nweta obere height, ghọtago, dụkwanụ ọcha, dụkwanụ mma n'anya, nwekwe n'ezigbo agwa, maka na asị na agwa bụ mma nwaanyị. Achọrọkwa m ndị achịkọta ekwu ọnụ maka ike adịrọ m. Achọrọ m nwaanyị abata isi ya kwụrụ ọkwụrụ, ịchịkwana ya devi ona nwaanyị ya ebukwana ya n'ilu budu ya n'azụ, ụmụazị afụ nne ya eri mgbe ya apụtara. Ọkwanye ya ka m chọrọ nwaanyị achala acha n'anya, dụkwanụ fe mana ụlọ dị fe ọ ya adụ ọcha bele fe, ghọtago, ka ọ chịkọ. Nje nkwuo ovu unu na-aba atụgharịa ka unu vụsịa onwe unu. Ovu Uju, ekwe n'iwe ngwakwa mgbe echi ịkpọta m nne m ochie ya kesi ụdị ịnekwe nwoke anya. Achọrọ m nwaanyị ya na mmeji na-agbacha ọbala, anyị na-agbacha ọbala abụọzinụ nke nna Uju metekwuye nke a ịba agbakwa aka ọlụ gị na chọọ nwata pinọpinọ na kedu emebi mma agbaji onye akwala na mma adọbie. Chọọ nwata a ga-egwuri egwu akwali ya na-amachi with my own. Na Uju mba ịdakwalụ nke a ịdalụ nke a. Ha chekwali ọ na ịnụrụ na-asị na agadi nwaanyị a na-akara nka n'egwu ọmaala abụ ịnụrụ ya mbụ. Onye nke akago nka n'egwu ahụ ọ kalụ nka weelụ ọma mgbanwe egwu a makwa anyị nọ na jezi ka anyị nọ na anyị chọ ka ebuje mmadụ ụlọ ọgwụ na n'afọ yu na mma adọbi akwala. Imekwali anya ọbụma ibukwala ka enu era ọkwa na ọkaba nwaanyị ijele ejiri gbagbu onye ọcha. kweli ka ijele ra Uju afọ m dị ijele, afọ m ya nri anyị na ọ ga-ada. lidiwe alili Uju lapụ ihe achọrọ m ihe m ji atọn ọ blood tonic na ya dị na-enwe nini ma mụta nwụzikwelu m nwa owere ibe omel kego nwere ihe ibe iwo ni emeni. Uju achọrọ m iyi oyi ihe m chọrọ nke anyị eligolo ozugbo aplan ya ozugbo na ịdakwa ada okwu hie ahụ ya na mgbachele don't worry Ha. abịadiwo ka abịa na ijele nwaanyị ọkaba ọkwụlụ ọka kedu ka iji bụ onye enwe. Na anyị si na nchọrọ onye dupi ọnụ agwara m na m chọrọ adaka. Achọrọ m adaka na asị onye eri awụ na-eri nke nwala abụba anụba ebe ọ na-akọ agadi nwaanyị asịkwa ya agadi nwaanyị asị ya agbajikwu agbajiwu nwaanyị achọkwunu m enu ịkwala ile ọdụ ka ọdụ ọkpa ka ọkpa nkịta. Ọ bụrụ okolobịa fọkwụ dị mkpa o nwere ihe ọ fụlụ mma agbaji nkwụ ya ma olo ike nwa na-elu mgbu lele ọra ma nwụchala ya nwụchagbu ya na akpa m palị ya naba be m chi ya ọ bụlụtaghị ọlụ nwa nchụfụ ya achọkwụ m ya asị onye ya eri ya wee rie nke mara abụba. Ụdala niile na-amịkwa n'ọrụ ilu ụlọ nke chala acha wee lacha. Okolobịa kpọta uro ika niile na ahụ ibentelu m onye nke kele ọdụva abụba dụrụ na ya na-arụ ọ na-erichukwu abụọ tụwa onye lijula anya ibu ya ị na-eni anya ibu ya mma ntelu m onye nke Uju metere chachachachacha mmasịkwa onye nwụ egbe oyibo butuo egbe butuo egbe amazikwana m ibe m na-ekwu na unu na-abọsị na unu ya o nwere aka ihe eji onwere dị chachachachacha nje maazị Pasi o nwekwuru ka ihe eji wee hazie. Uju anaghị agakwa na ụnyaahụ aga ibe m na-aga forward ever na ị kwesịrị ịghọta ihe m na-eri ihe gbara abụba do sharp ị na-enye anya agụọ gị na ihe ka ebute m n'ịgbara ụka nke mmemme n'ime egbe abụọ m na ị chọrọ ya achọ mma akpọchiete gị anyị ji akpọchiete gị ka anyị nwetala gị ndị ara ịchọrọ. Ndị be anyị ọkwani n'ibe ka anyị na-eweta Ije Ihunanya nke Ichaka Studios na-ewepụta n'isi njedebe. Bikoni sonyelu na anyị maka ndị chọlụ di ma ọ bụ nwunye. Akala ekwentị anụnwa na-egosi n'ive onyonyo a nya ka unu ya akpọ
wee tinye unu n'ive a na-eme. Unu bịa na Ichaka Studios chọta di ma chọtakwa nwunye deje niri nne. Igbo Igbo ekene m unu biko. Ije Ihunanya ka nna ya ọnụ kwunu bịa sonyeli Ichaka Studios biko nu. Ị ga-enweta ya na Facebook, YouTube and Instagram. Ị ga there, ị ga-watch ife niile a na-eme dia and ị ga-like kwana ya. Unu neneche enye, unu akwara fu Ichaka Studios o. Ọ bụ nna ya ọnụ biko. Bịa na sonyela anyị, bịa nsonyeli ibe biko kenenu. Ekenekwa m unu.